Vice Chancellor Chukwuemeka Odumegwu Ojukwu Igbariam Ọkammụta Grade Nwakobi agwago ụmụafọ ala anyị bụ Naijiria bụ ụmụ akwụkwọ ka ha tinye uchu n'ịgụ akwụkwọ zere ihe ọbụla nwere ike ịghasa ọnọdụ agụmakwụkwọ ha. Ọ dọrọ aka na ntị ka ha zere ịba n'otu nzuzo bụ nke ga-aghasa ha mee ka ha ghara ikwudosi ike. Ọkammụta Nwakobi nyere ndụmọdụ a mgbe ndị Faculty of Physical Sciences nke Mahadum nke Uli Campus na oweme mmemme agba nke 24 ịnabata ndị ga-agụ akwụkwọ. Ọ gwara ụmụ akwụkwọ ebe ahụ na otu nzuzo abụghị naanị na ọ jọrọ njọ kata mana ọ ga-aghasa ndụ ha, ghasa ezinụlọ ha, ghasa ihe niile ha ji wee bụrụ mmadụ. Emmanuel Chigbata mere ka amata na Ọkammụta Nwakobi bụ onye kwuru okwu site n'ọnụ Dean of the Faculty Ọkammụta Kingsley Nwaọzọ lụtara ụmụ akwụkwọ na otu nzuzo bụkwa nke a kagburu na ya bụ ụlọ akwụkwọ dịka iwu obodo anyị bụ Naijiria, ma gwazie ndị niile bụ ndị na-abanye ma ndị nọ na ya ka ha were ọsọ pụta n'ihi na enweghịkwa iwu nke a ga-eji gbaa onye ọbụla banyere na ya aka na ntị. Ka anyị wetara gị ozi a n'akụkọ a site n'ime studio anyị. N'ịga n'ihu ka ya bụ onye isi mahadum gwara ụmụ akwụkwọ na gọọmenti etiti enyego ndị isi mahadum ikikere iwu n'ala Naijiria ka ha chụọ onye ọbụla nke ọbụla banyere n'otu nzuzo na mahadum dịgasị iche iche ma rafenye onye ahụ n'aka ndị uwe ojii. Ọkammụta Nwakobi kpọkwuru ha bụ ụmụ akwụkwọ ka ha gbarụ otu nzuzo ọsọ ma ka ha kpesa ndị isi ụlọ akwụkwọ ma ọ bụrụ na mmadụ agwa ha ka ha baa n'otu nzuzo. Ya bụ onye isi ụlọ akwụkwọ gwara ha ka ha na-agụ akwụkwọ ha oge ọbụla maka ọdịmma ha na ọdịnihu ha ma wepụkwa aka n'ife ọbụla ga-eme ka akwụkwọ ha ghara ịga nke ọma. Ọ gbakwukwara ndị nne na nna ha nakwa ndị na-enete ha ka ha bụrụ ndị ga na-eji eleta ụmụaka ha nakwa ndị ha na-enete anya na mahadum oge ọbụla ka ọ wee baara ha uru. Site n'Uli, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.